Igbo ndị ọma na-ege ntị ekenekwa mara n'ụbọchị nke taata na o nwere okwu dị oke mkpa anyị ji bịa. Biko tupu anyị aga n'iru, achọrọ m iji ohere wee kene onye ọbụla na-subscribe kwa na watch video ya. Asị m na ihe ọma ya meela onye ọbụla. Biko enwere ezigbote okwu dị oke mkpa anyị ji wee bịa today, because na ndị be anyị na-asị onye na-akụtara ọgọdọ ya ekotere ya, and I don't know why every time I like find the fault n'ebe Evangelist Ebuka Obi no, especially na ndị fada no. They always like to use an avenue because ha na-afụ na ndị otu ha na-eme ya, they will also want to ime the same thing. Kedu ihe anyị na-ekwu n'ụbọchị nke taata? Biko ọ bụrụ na ị subscribe na channel, biko kabarụ subscribe, kabarụ tii comment gị na comment section, biko onye bụ comment section bụ ebe onye ọbụla na-ekwu ka o si wee deli ya n'obi. Ọnwụkwana ihe ọbụla ị chọrọ ịkpa dị oke mkpa, kabarụ tii ya na comment section, like ya the post, and also nwekwana ike na ishare ya ka ndị ọzọ wee na-afụ ihe na-afụ n'ụbọchị nke taata. Kedu maka onye anyị ji wee bịa n'ụbọchị nke taata? Onye na-afụ na screen anyị afịa bụ Fada Mark Uju Omi. Fada Mark Uju Omi, amarọ m ebe obi ezi. Achọrọ m ịma because na I just don't want to go deeper n'ihe nna marọ, because at the end of the day ha ndị mmadụ ebe asị gị hapụ ndị fada anyị aka, mana ndị fada anyị ekwekwana ịhapụ onye n'ọlụ onwe ha aka ka onye ahụ wee nwee ike mee gịnị nwa mmiri tọgbọ iko. Kedu ihe fada dị ka m gụọ ya ka o si wee dị ya, ma agụ ya n'oyibo, mana emechazi anyị akọwakwanụ uche nke anyị n'Igbo ka onye nọ around wee na-aghọta ihe anyị na-ekwu. Eji m ohere wee na-asị onye ọbụla nọzie n'ọfụma nọlụ n'oche. Let us take a ride into what a Reverend Father wrote about Evangelist Ebuka Obi of Zion Ministry Outreach Prayer Movement. Now I read, Ebuka Obi event raises eyebrows. A question of communion and commissioning. The commissioning of the cross of Lord Jesus Christ and the grotto of Mother Mary and Zion City, Ngobala, Imo State, without involving a Catholic bishop, raised the question about an event aligning with the Catholic Church tradition. Kedu ihe ọ na-akọwa? Ọ na-akọwa that na somebody like Ebuka Obi je mepe grotto. Gịnị kwanụ ka a na-akpọ grotto? Grotto bụ ebe ahụ one man single-handedly lụọ, ebe akpọ Virgin Mary na Ngobala, very massive land, one man single-handedly lụọ ya na family ya, lụchazie ya magodozie ọfụma, onwebe onye jegodi ya for the first time. So Evangelist Ebuka Obi wee jee there and he prayed there. He prayed there for the first time. Okpele there, which the video na circulate online. So Father wee dewe wee na-asị, kedu ihe mere na Evangelist Ebuka Obi eje mepe such thing that has to do with grotto, Virgin Mary, cross, and other thing that has to do with Catholic, no okporo any father, okporo bishop, or anybody that has to do with Catholic ka oje chewisolia wee mepe the thing that na that thing dey against Catholic tradition. Gekwa ntị ka ịnụ ebe okwu anyị na-aga, nya bụ ihe dị against Catholic tradition. This is the same people be there that Evangelist Ebuka Obi should leave Catholic Church alone. Na memelo onwe ya ihe nke ya. So mmadụ mezie ihe nchọmeju, ọsọ ndị Catholic na-use cross, ọsọ ndị Catholic na-give honor to Mary. Every other Christian religion recognize the impact of Mary. Mana ndị Catholic ya bịadosi aka asị na ha na worship Mary. Even mgbe anyị na-akụzili anyị catechism, they made it specifically clear that the Catholic don't worship Mary, we only give honor to her. Now this Reverend Father wee na-akọwa na ihe Ebuka Obi dị against Catholic tradition. Ka anyị gakwa ọzọ. In Catholicism, the installment of such significant religious symbols typically involves church authorities like bishop to ensure they are in line with Catholic teaching. The absence of a Catholic bishop might suggest the event wasn't in full communion with the Catholic Church. In other words, ọ na-akọwa that ihe ndị Zion na-eme na ha nọrọ in line with ihe Catholic Church na-eme, and na ha nọrọ in line with ihe church tradition na-eme. That na ọ bụrụ na Evangelist Ebuka Obi chọrọ imepe such thing, that no kwesịrị ime bishop involve, ma kwesịrị ime father involve. Now let me ask,
This is the same priest ndị na-apụtasị na ndị fada bịa Zion ministry no arrange priest, no ndị fada arrange, na ndị sisters na-abịa dị bụ arrange, na ndị if you associate with Zion ministry akpọghị arrange. That it took Ebubedike, Fada Ebubedike, more than 24 hours to go and fish out a reverend sister nye testimony na Zion ministry. Ka ọ makwa na the sister ọ bụ fake ka ọ bụ arrange, mana it took them more than 6 months now to present an evidence of ndị monk na ndị sister je na nke Matthias jeje testimony. Till now enwebere onye pụtasị anyị na ndị ahụ ha bụ fake ka ha bụ original, mana nke ọbụla je na Zion ministry they will always come out to gịnị to see anyị na nke a bụ fake na nke a bụ original. Mana ka anyị ka na-agụtọpụ ihe anyị na-ede ihe ọ dị n'ụbọchị nketa before anyị achịkọ okwu anyị ọnụ. The Catholic Church places great importance on unity and communion with the church hierarchy. If Ebuka Obi is a Catholic, inviting a bishop would have reflected that communion. Let it be clear that he is not in communion with the church. Father Mark Uju Omi. Father Mark Uju Omi has categorically stated it clear that an Evangelist Ebuka Obi is not in communion with the church. So, as a father Obo, kede onye nyeli ya the mindset iji wee say and conclude na Evangelist Ebuka Obi adịrọdụ within the Catholic. Now let us dive into the comment section very very well. Ka ifo ihe fada dị. Onye nke a sị, last everybody go dey alright. Evangelist Ebuka Obi is my prophet and my prophet. O wee sị, fada wee reply ya na comment section ka ifo na how ready he is to do the work and to do the ọgụ ọ na-achọ ibupụta ọkpezi. Father will say, chill, let us focus on the fact if Ebuka Obi identified as Catholic, that is between him and the church. Being gifted is not the issue. Affiliation and communion with the church are. The question is, does he align with the Catholic teaching and practice? Here, Father Ju. Onye nke a wee sị ya, Father, Mr. Reverend Father Oga, please face your front and leave Ebuka Obi and his God alone. Everybody has his or her own way of worshiping the Almighty God. Mother Mary is not only for the Catholic or the priest or bishop. She is the mother of every follower and believer of Lord Jesus Christ. Biko, gbara ọgwụ gị nwa. Owesi, Father will reply. Yakwa if the Father say in a comment section and I reply, I understand where you are coming from and I agree that we should respect everyone's path to God. As a Catholic, I believe Mary is indeed the mother of God and powerful intercessor of all Christians. If Ebuka Obi identified as Catholic, following Catholic doctrine is the key to being in communion with the church. The Catechism of the Catholic Church, section 2032 says, those who enjoy the privilege of Catholic faith and have been received into the church must be careful to remain in communion with the church. Onye nke a wee sịkwa, Father, so I want you all to be going to the comment section small in the agolo nke a because na ndị nke a nwere kusi wee dị. Onye nke a wee, so he should have to involve bishop to come and commission the one I built in my compound abi. Onye nke a sị n'ọlụlụ Guloto na compound ebo Mary. Always say, not commission, but rather ask a priest or bishop to bless the Guloto or crucifix in your compound. You can request a blessing from a priest and they will perform the ritual to see it part for devotional use. If you give on a mother, so nande father ya abịalele we made this thing. Onye nke a wee jụọ, I'm a Catholic, but there is something I can't understand. At the starting of Evangelist Ebuka Obi movement, I think Father used to come and celebrate Mass there in Lagos, which means he's following Catholic, which means he's following Catholic doctrine. But time goes on, Bishop told him that he should handle over what he is getting to the church. Then the young man says no, though I do not hear it directly from him, but it might be true. Now my question is, why Bishop does that? The young man said no. Does it make him disobedient? He says no. Does it make him not following Catholic doctrine? Church leaving him because of his disagreement. Is the church after the wealth
or the life of people that they called for? What makes him not in line with the church doctrine? Are you saying he is real or he is not real? I'm a Catholic, but I honestly used to attend, but honestly, I used to attend or listen to his preaching sometimes. Is the law against us from attending Zion Ministry prayer? Or Mado Julia? And I went through that comment section. I went through the comment. The father did not reply this one. He did not reply it. Ekwuchakwa m ka ọ ha m n'ọnụ, biko onwere ihe ọzọ unu chọrọ ide tinye na comment section ka ọ dịkwanụ.